onye zune ori, onye agbana ama, onye ataji n'anya, onye kwune ekwu, onye zune ori, onye agbana ama, onye ataji n'anya, onye kwune ekwulu, onye zune ori, onye agbana ama, onye ataji n'anya, onye kwune ekwulu. Ka anyị ṅụlibazianụ, ka anyị golibezie, ka anyị ṅụlibazianụ, ka anyị golibezienụ. Merry Christmas, ndị ọma o. Merry o, Merry o, Merry Christmas, iyo iyo. Merry o, Merry o, Merry amụkwala anyị Jesu Kristi. Merry o na Joseph dị ya ọma. Mary amụkwala anyị Jesu Kristi. Ka anyị golibezie, ka anyị ṅụlibazianụ, ka anyị golibezienụ, ka anyị ṅụlibazianụ. Merry Christmas, ndị ọma o. Merry o, Merry o, Merry Christmas, iyo iyo. Merry o, Merry o, Mary amụkwala anyị Jesu Kristi. Mary o na Joseph dị ya ọma. Mary amụkwala anyị Jesu Kristi. Ka anyị golibezie, ka anyị ṅụlibazie, ka anyị golibezienụ, ka anyị ṅụlibazianụ. Merry Christmas, ndị ọma o. Merry o, Merry o, Merry Christmas, iyo iyo. Igbo anyị abịa, ndị ọma na-ege ntị, ekene m unu. Igbo anyị abịa, Igbo class world, nke Igbo niile anyị abịa, anyị ewetela unu ozi ọma. Anyị bịa iwetela unu ozi ọma. Ozi ọma gịnị? Ozi ọma Igbo class. Anyị bịa iwetela unu ozi ọma gịnị? Ozi ọma Igbo police. Ọmụnwa bụ Nneka Igwe na-agụ Ijelens. Anyị nwa na-ejide ndị Igbo amara asụ Igbo. Onye Igbo ọmara asụ Igbo, ọ sị na ọ bụ onye Igbo. Anyị na-ejide, anyị jide anyị nwụchike onye kpịchịkụm, welie ike tinye na nsị Hausa, mechuo onye iru, ọ gaba ugwu Hausa, maka ọ sị na ọ bụ onye Igbo, onye na-akpa nganga, onye Igbo onye na-eme ngala, onye Igbo onye onwe ejulu afọ, onye Igbo ndị na-agbasi mbọ ike, mana asụsụ gị a na-eme gị ifele. Ọnya bụ na ịbụrụ ezigbo onye Igbo, maka ọ bụrụ na ibelivu n'Igbo, Igbo onye bụ asụsụ ga-ama mme gị ifele. Anyị na-epromote ya. I am a promoter, I'm educator and the motivator of Igbo language. Ka Igbo ghara ịnwụ, Igbo na-achọ ịnwụnụ anya pee. Anyị na-achọ ka anyị revive ọnya from coma. Ya bụ, o nwere isiokwu anyị ji wee bịaba. Agụgo m egwu si na Krismas erugo. Kedu ihe unu ji agba ya? Onye ezu n'ori, onye agba n'ama, onye kwụ na ekwuru, onye ataji n'anya. Ka anyị ṅụliba, ka anyị golibe. Mana ihe a na-afụzi ma Krismas na-elu, anyị na-afụjuzi anya, ọ na-agba anya mmiri. Abịa m ka m gwa unu ka unu sepụ aka enwe n'ofe, maka ihe a na-afụ akaligo. Emee m ọtụtụ ndị be anyị interview, ọtụtụ emego mfe ajụjụ ọnụ nke a na-akpọ interview. Unu ga-anakwa ụna fasi ịma ihe ya kwuru na jeche onye na-ajụ ụbọchị a na-eme kidnapping, a na-ezu ori, a na-agba ama, a na-atọrọ mmadụ, a na-egbu mmadụ. Fasi unu gbakwa ọkụ. Nsị a mbakwa unu aghara agbakwa ọkụ. Anyị ga-anakwa ụlọ, anyị ga na-eje. A sị na eje anabụ isi ije, eje anabụ gị na isi ije. Oliver De Coque kwetiri ya n'egwu si anyị ga na-eje eje na-abata abata. Onye jekwa ịtọ n'ije ọ bụrụ ezigbo ihe. Ọkwa nya afụrọ ka eme afọ dum mebi na o nwere ihe mee, mana ịkpacha aka n'anya wee sị na ịma nna be nna gị, ọnya bụ na ifukwe. Anyị achọrọ ịbụ efulefu. Ya ka m ji achọ ka anyị na-epromoti asụsụ anyị na omenala anyị, ka anyị mara asụsụ anyị na omenala anyị. Ọ na-agba anya mmiri, agbasi anya mmiri ike ma afụcha ụmụ ihe na-eme ebe anyị nọ. Ndị be anyị juru eju. Ịma na ndị papa amazi asụ Igbo, ndị mama amazi asụ Igbo, ọ na bụ ụmụ fa ya asụzi. Ebe ndị mama
na ndị papa amara asụ Igbo. Ya ka m ji necha anya wee sị na m ma ewube Igbo polisi. Ihe niile Igbo ji bili anọ m na ya. Anọ m n'Igbo klaasị, anọ m n'Igbo polisi, anọ m n'Igbo anyị abịa, anọ m na asụsụ na omenala Igbo, anọ m na nri ndị Igbo. O nwere nke ịchọ m ka ị ghara ịfụ m ebe Igbo dị. Igbo bụ ihe na-amasị m nke ukwuu, na-amasịkwa ezinụlọ m. Ya ka anyị ji necha anya sị na anyị ga na-eme ka ọ na-aga n'iru. O nwee ihe m fụrụ taa ebe m jere ọrụ, eji m ọrụ ebe ahụ. M wee fụ onye na-aza afọ Igbo, m wee ṅụrịa wee si ya, nwanne m kedu ije ọmakwa na-asụ Igbo. Isi ya ka ezi afọ gị, afa gị bụ afọ Igbo, onye Igbo bụ afọ ya. Nwaanyị afa nna ya misisi onye Igbo. M wee si ya misisi onye Igbo nwanne m. M wee ṅụrịsaba ya ka m si aṅụrịsakwa ndị be anyị. O wee na-asụkwalụ m asụpịlịsụpịlịsụpịlịsụ. Nsị a ka ezi ije, kedu ije gị ịnọkwa be gị? Nsị a ọ dịkwa ka arụ adịrọ gị, gbakwala ọgwụ gị ṅụọ ọgwụ. Ịma na abụkwa m dibịa Igbo, anọ m mana dibịa Igbo. Ifuru ihe niile gbasara Igbo anọ m ya. Anọ m na Igbo class 1, anọ m na Igbo anyị abịa 2, anọ m na asụsụ na omenala Igbo 3, anọ m na dibịa Igbo. Maka onye amara asụ Igbo, ọ mụ ga-eme enye ọsụ ọnya. Ihe njibulu dibịa Igbo bụ onye amara asụ Igbo bụ onye Igbo. Arụ adụrụ ya, mma abịa were ọgwụ bunye, ọgbala ọgwụ ya ṅụọ, arụ azụ ya. Ịkpara onye Igbo na-echere onwe ya anya ma ọ mara asụ Igbo, ime a na-arụ adụrụ ya, o kwesịrị ikpoju ụlọ ọgwụ. Ọ ya agbala ọgwụ ya ṅụọ, mụnwa ga-eje buru ọgwụ chee onye ahụ n'ọnụ, ọ ṅụọ ọgwụ, arụ adị ya. Ya ka m ji si na mbụcha ihe niile gbasara Igbo, and anyị ga-emeche wee mepụta biya unu na-afụ n'anya. Kedu nke bụ na onye na-aza nke ya makwa mma, ọ dị onwe half mark maka ọ zagodili afọ Igbo, at least afọ ya nwa akpọgodi gosi na ọ bụ nwanne nru onye nso, wee maa na ọ bụ nwanne, wee si anyị nwere afọ Igbo, ịbụ onye Igbo. Ọ sị m na ọ bụ onye Igbo mana ọ mara asụ Igbo. Ịma na ọ kọwaziri m na papia ama akwụ asụ ka o si ga asụ. Ọ sị na papia amara asụ, and onye arọ ọgụ arọ na iri nya 30 years 30 nwaanyị Igbo. Ọ bụ ọgụ arọ na iri, ọ nọ na UK anụ, mana ọ mara asụ Igbo. Ọ sụgharị gị oyibo, ị ga-eche na onye ọcha yara anụ ihe ọ na-asụ. Ọ sị na papia ama akwụghị asụ Igbo. Papa mụlia asụ nụrụli Igbo. Mgbe si anyị na ngokwa Igbo chaa, ọ sị mba sinsi amụli ọ nanụ. Wee gbaa n'aka wee jụọ na ntị tili akịlịka, jụọ na ntị tili, jụọ n'anya, wee gbaa n'aka wee zọọ ụkwụ n'ala, wee fee n'isi. Wee si anyị makwa onye mbụ. Ọ sị m ma abụ gịnị, kedu onye nwa mbụ? Nsị a na-abụ m Igbo polisi, Igbo language polisi. Nsị a ịchọ ka m jide gị ebe a, ka m nwụchikọ gị, ịchọ ka m bụrụ gị ike sonye na isi Awụsa kịta. O wee yọba biko, wee sị m biko mee mmenie. Ọ sị m biko mee mmenie, mụ biko kene, m wee kọwali ọlụ m. Ọ sị m mee mmenie na ọ si ekwenye n'aka na ọkwanụ papia mara asụ Igbo, na papia bịakwa n'obele. Ifu gị na papa ka a ga-ebule, ka a ga-atụ ụta, ma mama papa onye bụ na Igbo efu kpamkpamkpam. Onwe ezikwe aja anyị cheta, onwe ezikwe nke anyị ji aba, onwe ezikwe nke anyị ji eko asị ndị Igbo. Ya bụ na anyị ga-efu ndị ọ na n'okwu ụlọ, ọ na nụrụ ụlọ, ọ mara be nna ya. Onye bụ na ofugokwe, onye ebugokwela onye furu efu, ọ bụgolu nwa amụrụ ndị ọcha. Onye bụ na agbụrụ anyị a na-efu, ọnụụgụ anyị a na-ebelete. Ọ ga-eji na-akpazi agwa ka ndị ọcha. Nwere onye na-akụzili nekwa aka nri nekwa aka elu. Ya ka m ji necha anya si na mma abụ Igbo polisi a bụrụ onye n'isi. Ihe ọ pụta anya pụta andị a na-akwa m amụli, a ga-emechiche ifu ndị a ga na-esete onyonyo. Mana ọ na ọyọ m biko
amigo m fonu m si ya na arụ adụrọ gị mma eduje gị ụlọ ọgwụ si anyị makwa na m bụ dibịa Igbo mma agbanye gị ọgwụ gbara ọgwụ gị ṅụọ ka arụ dị gị. Ihe a ka m gwara ya isi a na mma esi efoto andị na mma emie mkpayọ mma eweli etinye na Facebook kpayọ ọnya dee maka ya. O wee yọba m biko si m na osi ekwenye n'aka akụzireli ọghara ịmụta ya ka m jipụta kịta wee na-asị ndị nne na nna na okwu unu na-eme ya okwu unu na-akpasa unu nwa na-akpasa kama unu ga-akpakọnata unu na-akpasa na-eme ụmụ unu fa wala ọfịa fa tinyeche isi na owele tinye na mpio. Kedu ka unu si gaa na-akpụ ụdị agwa nne na nna? Nwa wee yọọ m biko siri ike si m biko m esenye ya bụ foto wee meeli ebele maka o si na osi ekwunye n'aka na osirie n'aka na asụ n'uroli egwu mana ọ bịazi weli influence na ọ bụ onye Igbo na o nwere afọ Igbo so na-eme ebu Igbo wee welie nyere m aka wee chọọlụ m ihe m na-achọ chọọlụ m ya vara wee wepụtie ihe na-afịa arụ ihe a na-abụ ije ị ga-ekucha ọsụsọ wee chọta bife na-ege anya agwa m unu na unu ma ọsọ ka enweta Biafra ka anyị naba maka discrimination erike ebe a discrimination ịmara mmadụ inweghị long ebe dịkwu corrupt only that na gọọmenti na-alụ ọrụ ebe edu nnukwute corrupt ka Nigeria fa na-emekwa ịma mmadụ ịma ihe onye ame o chọọlụ m ihe aka ụkwụ vara okwu ihe ga-ete ekite 1 month bifo emete enyi o meelu m na 1 day meelu m ọsịsọ. Ịmara ndị a mụrụ ebe a machichali donghọm mmalụ mpio ebe niile machichali ihe niile a na-ama ihe ndị obodo ụmụ ya ihe o meziri bụ na o meelu m ka nwanne mee nye ọsọ awala wee kụọ aka wee mụlị ya wee si ya imego nke o ji bụrụ gị maka ihe anyị mee maazị Eseli anyị ga-abụzi ọyị mana mma akọ maka gị sọsọ ebele mma eme gị bụ na mma akọzi maka gị maazị eso gị onyonyo ọ bụrụ ya bụ kedu ihe a na-akọ nke Igbo na-efu nwanza na-elene n'ọkụ ọ dị ka ọ na-ara mmana a na-eme ka amala onye ọ ga-aka njọ ka amala onye ka mata asụ ya onye a ga-amụ onye a ga-akpa ya onye amara asụ ya iche na onye amara asụ ya dị nzuzu ọ bụrụ oke ịsụ oyibo ka eji ama onye ma ihe na ebe anyị jere mụ English ịbịa na UK motel fast mbodo ga-eweli etụrụga asị gị ji ịgụ akwụkwọ ọzọ mgbe anyị ji ịgụ akwụkwọ adult education English anyị elu onwe ndị amụrụ ebe a gụrụ akwụkwọ mgbe fa kwesịrị ịgụ akwụkwọ mana fa na-asụ ya sụọ onye ọfụma sụọ asụsụ oyibo ọfụma ịmana fa amara ede like ndị be anyị Igbo ndị niile na-asụ Igbo fa amara ede ịmana ndị amụrụ ebe a bịara n'ụlọ akwụkwọ ewee nye ihe si dee ịmana ụfọdụ dalia daa anya dawacha ike si na akpala nkwụ daa ndị be anyị sizi esi dee chakachaka tụnye pen elu asịfa even ọ bụrụ na ị nọ na klas 1 asị gị gaba 3 ihe adị agụ 2 ihe ara agụ 2 klas 2 asị gị gaba 3 ndị be anyị mana ndị befe amara edi some of them ndị ịma na onwe ndị alaba nko dị ebe niile onwe ndị na-agba alaba nko mana o si o nwekwa opportunity ịgụ akwụkwọ ọ na-agba alaba nko mgbe o tozi o wutebi o jebe adult education so bịazie ụdị ndị ahụ fama asụ ya fasụọlụ gị ebe a nwere ihe ị ga-arụ ma asị fada enye ede fama dị atụtụnyite pen ya bụ anyị ga-asụ asụ dee ede kwuo ekwu na ịnụrụ anụ sụọ asụ kwuo ekwu ọ bụrụ ya na ịnụrụ anụ ma idere ede ike apasị ya dị ọnyanwa bụ na ị ga-agbaba mbọ sụọ asụsụ Igbo dee nye ede onwe nwoke m na-egbupụrụ aka o delie dechete enye tụkpọcha anya ihe niile a na-atụkọ ya bụ
kedu ihe unu ji agba Krismas? Anyị afụjugokwa anya o, ọ bụ ya ka m ji bịa. Abịa a na-emefu nwoke na-edina ụmụ ya, a na-emefu ụmụaka na-atọrọ ụmụaka, and ọkwa onye nebu ya, ụmụ nebu ya ka ọ tọrọ. Ọ sị na o gotere fa lacham gotere fa akwa, gotere fa ihe niile, wee lafuo fa, si ya fadu jefu ozi oyifa kafa bụ ọkpọrọ fa pụọ jele. Ọ bụ ọ na-eme ọkwa ụdị ihe a ya aga omechi ọ dịka Sodom na Gomora. Ma Chukwu a na-edile freedom anyị, unu sepụ aka na ajọ ihe ka Chukwu wee nwee ike na-anụ ekpere. Mana ihe a na-eme bụ Chukwu na-agbapụcha onye ọbụla, ọ na-agbapụcha ndị ajọ ihe ka a chịpụtafa ọkpa ilo mechuo ofe iru ka Biafra wee bịa, maka faso ehinda this our freedom. Ndị na-eme ụdị ajọ ihe a, ndị na-edine nwafa, ndị na-atọrọ mmadụ, nwa nebọfa, nwa nwanne fa, ma nwafa je na-ele, ma ndị ga-aga emefe a na-agba ama mmụọ. Ndị niile ahụ soche ha si onye ezu n'ori, onye ekworo, onye ataji n'anya. Mana ihe niile a na-eme, Chukwu na-achịpụta ụlọ ọkpa ilo, na-achịpụta nke na mmadụ si okwu imechi n'ihe o ji eli nri. O nwere nke akọkwuru na ya na mmadụ si okwu kọọ ọnụ n'obodo, kama ọ ga-akọba ihe na-eso okwu, o jee chepụtabi ọkpa ilo ka o wee mechie ihe o ji eli nri ka ọ dịgodi. Mgbe ọzọ mma apụta ka anyị kpaa ndị na-eme ajọ ihe, na-emechi ebe mmadụ si eli nri, ihe a ga-eme ndị ahụ. Ngwa ka emesịa.